Ndị Igbo nọ na Lagos, ọ bụkwa naanị osisi ka a na-agwasa ga-egbu ya egbu ya ka kwụrụ ebe ọkwụ. Naanị osisi ka ọ na-agwara agwa na a ga-egbu ya, gbutuo ya, anwụọ, akpọọ ya nkụ, ya ka nọkwa ebe ọ nọ. Ịgwa mmadụ na ị ga-egbu ya, ya na ọsọ na-eme. Ọbụladị anụ nọ n'ụlọ, ewu ma ọ gịnị, ya mata na ị chọrọ igbu ya, ya na ọsọ na-eme. Ndị Igbo, wetin dey play, wetin dey happen? Lagos na-agbere unu film. Oya now, watch as e dey play. As e dey play, e dey also dey show. This is just the beginning of what they have planned against ndị Igbo na Lagos. Onye atụkwara n'ilu kọgharịa ahụ, ego eji lụọ nne ya furu ụkpọrọ. Onye asị ya lawakwanụ, ọla ha ya ma n'ọnwa mmefu, n'ọnwa obo otele ure. Ji na anya unu gbaa n'onwe unu Krismas. Atọrọ ọmara ya amara, atọrọ ofeke ya efeghị isi n'ọhịa. Ugbu a ka wụ ụtụtụ. Na nke mekizikwa sense. Because of Christmas one na-eru ka ndị Lagos State this thing ajuwelazi ashu ego like this. Yeah, for my own side of wickedness, because we lock everywhere about 200 million, 100 million ekwubezi ogo like happen for no reason, because of that Christmas. Makala ha on the government ha si lilo rade from A to Z. Mmadụ gwara m, I didn't believe, so I have to confirm it by myself. I'm happy ihe na-eme bịa bụ wee truly na ndị ala ọkụrụ everywhere. Ha chọzikwara ka dị 430 nwee ego. As in, ihe ha na-eme na is not good. Almost anyị na Lagos State ala esilusi ha na-anara ha ego. All wickedness. And ndị Igbo anyị sokwa aka ọsọ ya. Mmadụ ọbụla nọ n'ihu ya kwagbuo n'aja, onye ahụ wee jikọta onye aparị. Nwoke, nwanyị anọ n'ihu ya kwa aja ejiri gbuo ya, onye ahụ wee jikọta onye aparị. Ndị Igbo bi na Lagos na-azụ ahịa. Agbaala akụ nke mbụ ya akpọ n'ogwe, agba akụkọ abụọ ya akpọ n'ogwe, agba akụkọ atọ ya akpọ n'ogwe. Ọ bụ ogwe ka apịara akụ. Agbala ama gwa ndị Igbo bi na Lagos aka ga-eji eso ha. Na-eti n'aka na ntị na Lagos na onwere ndị nwe ya. Oliver De Coque kwuru egwu si na a na-enwe obodo enwe, obodo a na-anọkọta wee ụgbọ ogiri na a na-enwe obodo enwe. Ya na Lagos nwere ndị nwe ya. Onye Igbo ha bịara ịzụ ahịa. Mmadụ na-apụkwa n'ụzọ wachie mgbala ya tupu ya wachie mgbala onye ọzọ. Na ọ bụ ihe jọrọ njọ shika nwa nkapịa na dimkpa ga-edudo onwe ya ọdụ na-anya ahụ bụrụrụ. Na dimkpa ga-arụcha ụlọ onweghị azụ ụlọ. Ọ dị njọ. Ewi si ihe a na-eji atọ ọnụ ya atọcha ya atọ oji isi bụ maka ya esu. Ewita si ihe a na-eji atọ ọnụ ya atọcha ọnụ ya enwe ntu bụ maka ya esu. Ndị Igbo, unu nwekwere ntu unu ji ala. Ọtụtụ eji ebe a taa na-eme ihe akarịkacha n'ihi na ha tọchara ọnụ ha na mba, enweghị ntu ha nwere n'ụlọ ma ọsọsụ. Agbachighezi ahịa ndị Igbo na-asụ n'weta ego. Ihere eme unu ndị Igbo na Lagos.